ndị be anyị si ejebe si ka ara eze anaba si ka ara eze na ikwu amarọ ọ bụ ibe ga-ezi nkụzi a na nkọwa a ga-agba ofekegharị Igbo mụrụ nze m ọzọ ekenekwa m unu nwa onye Igbo gee ntị ka m jụọ gị ajụjụ a ọ ga-amasị m ka ị dere nye n'ozi edemede maka arụ tụsara m ihe ozi a ịjụgo onwe gị kedu ihe kpatara eze na-achị obodo anaghị eje ebe ozu dị nọ ịjụgoro m onwe gị kedu ihe kpatara aka ji ọfọ eze mmụọ anaghị eje ebe ozu dọ ịjụgoro m onwe gị kedu ihe kpatara anaghị ekukata nwa amụrụ ọfụ ebe ozu dị nọ ịjụgoro onwe gị kedu ihe kpatara na nwaanyị dị ime anaghị aga ebe ozu dọ ndị be anyị ngwa ka anyị kọọ n'ubi onye anyị bịara maka ndị be anyị si na ọ bụ na ezuo were enye anụ udene atọtue ngịga nwa onye Igbo gee ntị ka m kọwara gị ihe one ma one ga-enyere ndụ gị aka dịka nwoke dịka nwaanyị ọ bụrụ na ị na-eje emume akwamozu mmadụ ọ bụrụ na nwunye gị dị ime nna gee ntị ọfụma ọ bụrụ na ọ gwara ntịrị nọ gị nwa ga-eme gịnị ga-eburu ozu ahụ dịka diọkpara maọbụ na ị na-eje ebe nchekwa ozu ọ bụrụ na ị chọọ ije ebe ahụ wetara m akwụkwọ egbo nke unu furu a na-akpọ ya akwụkwọ ogiris ọ bụ na English language a na-akpọ ya gịnị facility leave wetara m ose ọjị ewetakwara m agric own nke unu furu njibu ose ọjị alligator pepper bet na agric ka ọ bụ wetara local one ọ bụrụ na ị wetara local one a wetara nye 16 pieces in afa code wetara m akwụkwọ egbo ụdị unu furu ọ dị mkpụrụ ịnọ 4 market days ị wetara nyeme gịnị were ya jụchara m arụ gị kwubiere m okwu maka ihe aka ohori ihe iseke na ndị amoosu imechaa m nya bụ ihe bụ ihe ịma ga-ama gị ihe ịma ama mma gị den ime gịnị ijebere m ọ bụrụ na unu mechaa tupu ị na-aba n'akwa gị na nwunye gị bi mekwara m ofu ihe machara m aka ịjụgwa onwe gị kedu ihe na-akpata na ọ na-abụ enyicha ozu n'ala Igbo ekpochicha onu ekpochicha ozu na a na-eme gị a na-ewere mmiri ndị kpochiri ozu aga n'ama dekpochasịa aka ozu ha na-ejikwanụ akwụkwọ egbo maọbụ ose ọra ụfọdụ na-eji ijugoro m ihe dị otu a ọnya ka ọ ga-abụ mpeta na m agwa gị ihe nwere ike inyere ndụ gị aka ọ bụrụ na ịbụ nwoke ọ na-amasị mma nke ukwuu ọ bụrụ na ijecha ebe eniri ozu ikekwe ọ bụrụ na unu gwuru ini ozu ọ bụrụ na unu gbuo onye dọrị ozu n'ala ọ bụrụ na iso na ndị kpochiri ihenụ biko kara arụ ma eru m ihe maka na ndị be anyị si na-eme ngwa ngwa emeghara ọdachi n'aka nke ịbụa ọ bụrụ na igbu ha ahụ nna ha eri maka ndị be anyị si na ọ tara amụ ebi ji ibi ụgwọ anọkwara n'izu ebe a na-atụ aro ka a tụọ ego ka e wee kpụta evi wee jeru onye otu unu mgbaru dịka club maọbụ association maọbụ na ịnọ nwanne m ọ bụrụ na iso na ndị dị otu a die mbọ ka ị nwee ike ịzọta ndụ gị maka na ndị be anyị si na ezi anyị ozizi ọgaranya anyị ga-ezie mana asị anyị gbaa ajụ bute anyị ajụ Igbo bụ Igbo ka obe nnụnụ ọ bụrụ na o nwere ihe ozi maọbụ ihe ị nwere ike ịjụ m jụọ anyị n'ozi edemede ma sonyesiere m ike aka mbụ nwanne gị bụ Maazị UC ọnụ akwala ibe ya ụmụnne m ka emesịa